Igbo bụ Igbo, ndewonu. Tata bụ ụbọchị Wednesday ndị Anambra Steeti ji akwalite asụsụ Igbo na ụlọ akwụkwọ dị iche iche. Soronụ m ka anyị gaa na Government Technical College Enugu Agidi ka anyị mara ma ụmụ anyị amazikwa asụ Igbo. Ka anyị jeenụ. Anyụkọta mamịrị ọnụ, ọ gbaa ụfụfụ. Ndị eze anya ekpuru nkata n'isi gwa ya okwu. Nwaanyị ada aka nka n'egwu ọ maara agba. Ụkwa luo oge ọ daa. Okirikiri ka a na-agba ukwu ose, adịghị arị ya elu. Eletesia ka mgbọ ji atụ enwe n'isi. Nwata bulie nna ya enu, mgbọmgbọ na mgbọmgbọ aghashie ya anya. Okolobịa etolo eto ghọrọ ọgọdọ, ikuku bulu ọgọdọ o bulu ya. Agbụsị gbaa otule ọ mụrụ akọ. Nkiri nkiri ka na-ekiri obodo dị obodo na ozu. Anyụkọọ mamịrị ọnụ, ọ gbaa ụfụfụ. Onye gbaa bọọlụ lachaa oroma. Ndị be anyị sị mmapụ adịghị egbu awọ. Awọ adịghị agba ọsọ efifie na nkịtị. Ụkwa luo oge ya ọ daa.